Igbo kwenu. Hey. Igbo kwenu. Hey. Igbo kwezono. Aye. Na-akụzi tata bụ Engligbo. The topic of today is Engligbo. Yes. Engligbo. So there are so many. Gịnị bụ Engligbo to start with? Engligbo is ị na-asụ Igbo, ị na-etinye English. Ị na-emerge Igbo and English together to form a sentence. Engligbo, I think, is a good thing for a beginner na-amụ Igbo. Yes. Okay, ọ bụ na onye na-amụ Igbo n'oyibo ka ọ na-asụ English. For a beginner who is learning Igbo, who speaks only English, Engligbo helps them to piece it together or make a sense as they are learning it. Yes. Kizi nwere bụ bịa here. Bịa here. Gịnị bụ bịa here? Bịa here. It means come here. But n'Igbo, ihe o kwesịrị ịbụ bụ bịa ebe a. Bịa ebe a. Bịa here. Bịa ebe a. Okay? Yes. Okay, another one bụ chere die. Ọ na-asị chere die. Ihe o kwesịrị ịbụ bụ chere ebe ahụ. Ọ bụla chere die. Bata inside. Already bata is coming. Yeah. So, mana ndị Igbo na-ekwu bata inside. Bata n'ime would be the Igbo word. Bata n'ime is come inside, okay? Bata n'ime, but Engligbo will say bata inside. Bata inside. Hapụ that thing. Most of us now so Igbo do hapụ that thing. Instead of say hapụ ife a maọbụ hapụ ihe ahụ. Mana nke dịkara anyị n'ọnụ na-abụkarị Hapụ that thing. Hapụ that thing. Okay, hapụ that thing. Especially ndị Ọnịcha be anyị, hapụ that thing. Hapụ that Nke ị thing. na-akọ ya, hapụ that thing. Bịa na yard. Bịa n'ụlọ. So yard is what, like our yard is like our house. This is our, where we live. Bịa na yard. Bịa n'ụlọ. Bịa n'ụlọ. Bịa n'ụlọ. Nọdụ here. Nọdụ here. Ọ bụrụ na English, o mean sit here. Mana ndị be anyị na-etinyekarị nọdụ here. Nọdụ here. Nọdụ here instead of nọdụ ebe a. Nọdụ ebe a. Nọdụ ebe a. Yes, nọdụ here. Engligbo. Okay. Nye m key moto. Nye m key moto. Give me the car key. So gịnị bụ key n'Igbo? Ọkwa igodo. Yes. Nye m igodo ụgbọala. So when I say to somebody that cannot speak Igbo, nye m key moto, they know, Yes. Yeah, because they've heard easy. moto Yes, and they've heard heard key. key, So they will now yes, know, yes. okay, she's asking for the key. Yeah, of n'ime the car. kwa aka otu a, nye m. Nye m key moto. Zaa this house. Yes. Hold it, zaa this house. So zaa ụlọ. Ụlọ. Zaa ụlọ. Sendere m ego. Sendere m account number gị. Sendere m ego. Ego n'Igbo bụ money. Sendere m. Gịnị bụ sendere m? Sendere m ego. Sendere m, zitere m ego. Nye m ego. Zitere m ego as ozi. Ịghọta? Because n'Igbo, if send something bụ izi ozi. So zitere m ego. And for Engligbo, onye na-amụ Igbo, someone that is learning in Igbo now, when I say sendere m ego, they are likely to know what ego is. So when they hear sendere m, they will be able to piece it together that I'm asking them to send me money. Bro, biko cool down. Ndị be anyị na-asụkarị asụsụ a, biko cool down. Ihe o mean n'oyibo bụ, ihe o mean na bekee bụ, please calm down or please cool down. Mana n'asụsụ be anyị, ihe o kwesịrị ịbụ bụ biko wetuo obi. Wetuo obi gị. Ụfọdụ na-asụkwa biko butuo. Yes, I hear another one here, biko bituo. Kind of like Islam. Yes, Okay. biko butuo na like Islam. Okay. Yes, but another way ụzọ ọzọ esi asụkwu ya. So biko cool down bụ biko wetuo obi. Kwụsị that thing. Kwụsị is stop. That thing, you already know that thing. Kwụsị that thing. So stop that thing. In saying it completely in Igbo will be kwụsị ihe ahụ. Kwụsị ihe ahụ. But Engligbo, kwụsị that thing. Kwụsị that thing. Kwụsị ihe ahụ. Stop that. Mechie the door.
mechie the door. Ihe ọ pụtara bụ close the door na bekee. Close the door. So ya mechie ụzọ ahụ. Or just mechie ụzọ. Mechie ụzọ. Exactly. Because na door n'Igbo bụ ụzọ. To be more specific, you can say ọnụ ụzọ. But we also say ụzọ for simplicity. Mechie ụzọ ahụ. Or you can say mechie ọnụ ụzọ. So mechie that door. Mechie ụzọ ahụ. Or mechie ụzọ. Mechie ụzọ. Nye the phone. Gịnị bụ phone n'Igbo? Ekwentị. Nye ekwentị. Nye ekwentị. Give me the phone. Nye ekwentị. Nye ekwentị. So Engligbo bụ nye the phone. The complete Igbo bụ nye ekwentị. Igbo zuru oke. Mechie ọnụ there. Ka mechie ọnụ there. Mechie ọnụ there. Mechie ọnụ there. My ihe ọ pụtara masị taa mechie ọnụ there. And ihe a na-esikarị n'ọnụ ihe dịka ndị tọrọ anyị, our elder when like your people, parents, you're talking to your child, so ka mechie ọnụ there. Mechie ọnụ there. Ihe ọ pụtara n'ọnụ bekee bụ close your mouth. Mana n'ọnụ Igbo ọ pụtara mechie ọnụ gị ebe ahụ. Ọ mechie ọnụ gị ebe ahụ. Mechie ọnụ. Ọ mechie ọnụ. Mechie ọnụ. Mechie ọnụ. Mechie ọnụ. Close your mouth. Mechie ọnụ there. Sit down. Ndị Igbo, sit down bụ nọdụ ana. Nọdụ ana. Nọdụ ana. Nwanne nọdụ ana. Or when you hear enyi m sit down, that's my enyi is friend. Enyi m sit down is my friend sit down. My friend nash down. Enyi m nọdụ ana. Nwanne nọdụ ana. Nwanne nọdụ ana. Or nọdụ ala. Ịma ala bụ Igbo izigbe. Nwanne m nọdụ ala. Enyi m nọdụ ala. My friend sit down. Enyi m sit down. Anyị na-hustle. Ndị Igbo, before the word hustle, anyị na-agba mbọ. Anyị na-agba mbọ. Anyị na-try. Anyị na-anwa. Anyị na-try is anyị na-anwa. Anyị na-agba mbọ is anyị na-hustle. So anyị na-try is Engligbo. Means we are trying. We are trying. Anyị na-anwa. Anyị na-hustle is we are hustling. Meaning in full Igbo is anyị na-agba mbọ. Anyị na-try is we are trying. In full Igbo, anyị na-anwa. Anyị na-hustle. We are hustling. In full Igbo, that is anyị na-agba mbọ. Ịgba mbọ is to hustle, to we're putting in our best to make this hustle pay. You know what I'm saying? Ahụm chọrọ cash. Ahụm chọrọ cash. Ahụm need the cash. Ahụm need the cash. Ọ pụtara na Aroma chọrọ ego. I'm in need of money. I'm in need of money. I'm in need of money. So now saying Aroma chọrọ ego mean I'm in need of money. Yeah. Like once someone tells you, like literally, ego mean my body is in need of money. Yeah. I don't chọrọ ego here, but if you want to translate it words, it comes out like I'm in need of money. Yeah. Like I literally need cash. I need cash. I need money. Yeah. Simple. Yeah. Aroma chọrọ ego. Aroma chọrọ ego meaning my body needs money. I'm in need of some millions. Yes. Ahụm chọrọ cash. Okay, the next one now is enidiri m ego. Neediri m, there is just need. I need money. Enidiri m ego. I need money. Achọrọ m ego. Yes. Achọrọ m ego would be the full Igbo. Enidiri m ego would be the Engligbo because the need there is just adịrị m. Enidiri m ego. So that's so use English and just add Igbo to it and mix it and to become English. On a church. I'll come another one. In on a church. In on a church. In a church. In on a church. In a church. In Anambra. In on a church. In on a church. In a church. In a church. In a church. So what is the that's the English. So what is the full Igbo? Okay, so the full Igbo.
ị nọ n'ụlọ ụka. Yes. Ị nọ n'ụlọ ụka. Ị gakwa ụka taa. Ị nọ n'ụlọ ụka. Yes. Instead of ikwu. Ị nọ n'ụlọ ụka. Ị nọ n'ụlọ ụka. Ụlọ ụka being church. Ụlọ is a building, but because it's a building where we go to pray, to do Christian things, is now ụka. Nye m earring ahụ, that's Engligbo. Nye m iyori ahụ is Igbo. Nye m iyori ahụ. Nye m iyori ahụ. Iyori bụ earring, okay? Nye m iyori ahụ is the Igbo, and then the English is give me the earring. Nye m iyori ahụ. Nye m earring ahụ. So instead of saying earring, we say, instead of saying iyori, we say earring. Manibo or iyori. Remember that you can fast forward, rewind, pause, so that you can understand, take us back as many times as you want to be able to see. You can even slow the pace down to be able to understand us as we are teaching this Igbo language. Remember, we are teaching Engligbo, meaning Igbo and English infused together to form a sentence. Ha gara school. They went to school. In Igbo, full Igbo, iyokwesi Igbo bụ ha gara akwụkwọ. Ha gara akwụkwọ. Ha gara akwụkwọ. Enidiri m help. Achọrọ m enyemaka. Enidiri m help. Achọrọ m enyemaka. Meaning that I want help. I need help. Achọrọ m enyemaka. Enidiri m help. So when you hear enidiri m help in English, I mean that's self-explanatory. Yeah. Not here, my friend. Not there, Yeah. my friend. My friend. Help us able. So in Igbo, gị nke ọkwesị Igbo. No, eba. Enyi m. Enyi m nọrọ ebe a. Enyi m nọrọ ebe a. Enyi m nọrọ ebe a. Nọrọ ebe a. Nọdụ. Nọdụ ọ nọrọ Ọ nọrọ ebe a. Cheregodi, my friend cheregodi. My friend cheregodi. My friend wait. In Igbo, ihe ọ bụ enyi m cheregodi. My friend, because people use my friend a lot. Even in Igbo, it's like my friend. Enyi m cheregodi. Enyi m cheregodi. Just get ntị. Just listen. Just listen, yeah. After saying just get ntị. Just Get ntị. Just get good into, just good into, just get into. So n'Igbo, ị kwesịrị ikwu gegodo ntị. Get good into. Gegodo ntị. Get good into. There's no need for the just. just, No yeah. justification. Happy. Just happy. Happy is enough. You don't have to justify to put just. Happy is enough. Happy. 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 Leave it. Kedu the way. Kedu the way. Kedu ụzọ. So we're going somewhere and I'm asking for direction. I say, okay, kedu the way anyị na-aga. Where is the way we're going? Kedu ụzọ anyị na-aga. Kedu ụzọ. Kedu ụzọ. Anyị na-aga right ka anyị na-aga left. Anyị na-aga aka nri ka anyị na-aga aka ekpe. Kedu ụzọ anyị na-aga. So kedu the way is like which way are we going? Is in full Igbo, ihe ọ pụtara bụ kedu ụzọ. Kedu ụzọ anyị na-aga. So which way are we going? So wepụta ụzọ. Ụzọ. Yes, ụzọ door, ụzọ way, ụzọ entrance, ụzọ road. But ụzọ for door is ọnụ ụzọ. Ụzọ for road is okporo ụzọ. So if you want to differentiate it like that. What the authentic? Authentic. You see, even they sound with that, ote. But in Igbo, authentic has now become so like on our sounds in Igbo because I na pose here ote in fact. In fact, yeah. So gini bụ authentic or the authentic or obu authentic. Non Igbo direct. Before I answer, obu original, non Igbo direct bụ obu ezigbo. Obu nke ezigbo. Obu nke ezigbo. Authentic is like it's authentic. Mana obu nke ezigbo. Obu nke ezigbo original. I don't ezigbote. Ezigbote sandals. Ezigbote. Like when you go to the market to buy something and say, ah, man, can't be ezigbote. Shame that. Ote. Ezigbote. Nke ezigbo. You know that it's saying that it's the original. And hotel we heard that from authentic. Yes. Before a poor, tupu a poor,
before a pour is like before you leave. Tupu a pour. Tupu a pour. Yes, tupu. Yeah, like that tupu. Before you come. Tupu a beer. But that before has like tupu is like has been cast out, and people now use before. Even me a lot, like tupu a pour. Tupu a pour. Also called akagon. Okay, akagon. Or they nye cha-cha. Akaradite. Akaradite. Akaradite is the name of a glue. Yeah. Akagon. Akagon. So what does it mean? What is akagon mean? Give me akagon mean. Akagon no dey call you akantachi. When you na dey nye. Akantachi. Yes, a stingy person. Akantachi. Akagon bo akantachi. Akachimboko. Akachi. You dey nye. You know, nothing cannot open. Akagon. Akachi. You know they give shishi. Obedience, you know they give shishi. No, obedience, we know they give shishi. Or we know the akagon. We use the money for the right things. Yes. That's obedience. And we are coming 2027. We're coming back. Yes. We must take over and repair Nigeria in Jesus' name. Amen. We've come to the end of this video. I hope you learned a few things in Engligbo. If you know a few Engligbo, you can drop it in the comment section, and we can do another video if I'm able to compile another list of say 30, because I think we did about 32, 35 here. Yeah, so you can do another video if you compile about that, but you can put in the comment section anyone you think that we didn't say the way you know it. You can put also in the comment section. Please like, share, subscribe, and tell somebody about this channel, and turn on the notification bell. Till the next time, iPhone. Goodbye, Cordino.